yes, welcome back. And I go drop onto the show this evening. On top waiting there happen. God bless all of you. We call me. Thank you so much. God bless you plenty. And then until we see again, until we come back again tomorrow, stay blessed. No, not do anyhow, make you no see anyhow. A songwriter say we do anyhow, say you go see anyhow. Beg, no do anyhow, make you no see anyhow. God bless you. Plenty. More now enjoy the rest of no lomba suzi Echo FM 100.7 Owerri. Anyị gbamoro nze ma mụọ ọzọ. Asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kwara oge ya o were aka ya darịrị onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa bụ Tọzụde abalị 25 nke ọnwa itoolu afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara nnọọ lecha anya wesi oke o ka anyị malitekwawa okpu n'ụtụtụ taa onwe ka isi tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na Peter Obi akọwala ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị na ọ gara zute Trump. Ị ga-anụrụkwa na ndị ụlọ nzukọ Senate agbaala n'anwụ ụbọchị ha ga-eme ka ọha na eze mara ma Natasha ọ ga-amalite ha ọrụ ma ọ bụ na ọ gaghị amalite ha. Ị ga-anụrụkwa o na onye isi ala mba Malawi ejirila ọnụ ya kpeta na emeriri ya na ntụliaka elu onye isi ala emere na mba ahụ. Ngwanụ tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ anyị n'ụtụtụ taa. Ndị ga-anụ olu ha bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Nwokocha Clara. Onye ji ọkọlọtọ otu Labour Party zọọ ọkwa onye isi ala Nigeria n'afọ 2023 gara aga bụ Peter Obi akọwala ya bụ akụkọ na-efegharị na ọ gara zute onye isi ala mba America bụ Donald Trump dịka okpokpo asị. Ya bụ Peter Obi bụ onye bụbu gọvanọ steeti Anambra n'oge gara aga kwuru nke a site nnọọ n'ozi o zipụrụ na ọdọ nzirịta ozi X ya n'ụbọchị Wenezdee ụnyaahụ bụ ebe ọ nọ kọwaa akụkọ dị otu a na-efegharị dịka okpokpo asị. Ya bụ Peter Obi gakwara n'ihu gọrọ ụkwụ na aka ya na onweghịkwa mgbe ọ gara zute nwa amadi ama dịka MC Oluomo. O kwuru ya hooha na ndọrọndọrọ ọchịchị ọ na-egwu abụghị ịdị na-achọ ka a na-eto ya ma ọ bụ mee ka aha ya na-ada ụda na-adasi ike, mana kama ọ bụ iji hụ na o buru agha megide nsogbu chere obodo anya bụ Naịjirịa aka mgba n'ihu. Ndị uwe ojii steeti Anambra agaala aka ka egbepe mkpụrụ otu nwoke ọbụ dị afọ 45 45 years aha ya bụ Okwuchukwu Ezimmụọ maka iji mma magbuo nwanne ya n'ihi esemokwu ala ezinụlọ. Akụkọ a nụrụpụrụ na njinji a jiri nnọọ n'obodo Ụmụnọcha Ọka Etiti bụ nke dị na kansụl ime obodo Idemili South nke steeti Anambra. Ya bụ akụkọ a nụrụ wee gaa n'ihu kọọ na nwoke a ji mma maa nwanne ya ahụ n'obi bụ nwanne ya dị afọ 65 65 years aha ya bụ Joseph Dike. Ka ọ dị onye otimkpu ndị uwe ojii steeti Anambra bụ Tochukwu Ikenga anọrọla dịka ọ na-ekwu okwu n'ụbọchị ụnyaahụ bụ Wenezdee kwuo na nke a mere eme na ka ọ dịkwanụ ndị uwe ojii steeti ahụ agaala ebe ahụ ya bụ njinji ahụ nọ wee jie ma jiri foto sitechaa ihe mgbaama dị oke mkpa ha chọrọ. Otu pati APC na steeti Rivers agbala ọchịchị etiti ka ha jiri aka ike jisuo Omoyole Sowore bụ onye ji ọkọlọtọ otu pati AAC zọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2023 gara aga n'ihi mkparị ọ kparịrị onye isi ala Tinubu na onye minista na-ahụ maka isi obodo anyị bụ Abuja bụ onye Somwike. N'okwu o kwuru n'ụbọchị Wenezdee ụnyaahụ na Port Harcourt bụ isi steeti Rivers, onye isi oche otu pati APC na ya bụ steeti Rivers bụ Tony Okocha kwuru na Sowore ifesa akụkọ ụwa iji metọọ aha ndị ọzọ bụ nnọọ ihe jọgburu onwe ya. N'ihi ya ọ kpọkuru ọchịchị etiti ka ha ghara iji aka petepete eso ya bụ Sowore ma kpọkuokwa ndị Naịjirịa ka ha biliekwa megide ụdịrị mmadụ dịka Sowore bụ ndị na-eji pọtị eto obodo anyị abụ Naịjirịa n'ihu. Ụlọ nzukọ Senate
ga-anọ n'abalị 7 nke ọnwa Oktoba na-abịa abịa nke afọ anyị nọ n'ime ya mee ka ọhaneze mara ma onye omeiwu akwụsịtụrụ ọrụ bụ Sinetọ Natasha Akpoti Uduaghan ma ọ ga-amalite ha ọrụ ma ọ bụkwanụ ma ọ gaghị amalite. Ọ bụ onye enyemaka onye isi uche ụlọ nzukọ Senate bụ Godswill Akpabio bụ nwa amadi ka Kenny Okelugbo bụ ya mere ka ọhaneze mara maka nke a dịka a na-agba ya ajụjụ ọnụ na ihe omume onyonyo TV n'ụbọchị ụnyaahụ bụ Wednesday. Cheta na ya bụ Natasha a na-ekwu okwu ya bụkwanụ onye na-anọchite anya mpaghara Kogi Central bụkwanụ onye omeiwu na-anọchite anya Kogi Central ka a kwụsịtụrụ ọrụ n'abalị 6 nke ọnwa Maachị nke afọ a anyị nọ n'ime ya n'ihi ebubo ịnụpụ isi na ụkpụrụ ndị ụlọ nzukọ Senate ji eme ihe. Mana ka ọ dị ọ nọzuchara ọnwa 6 eji kwụsịtụ ya ọrụ anọ n'ime ya n'ụbọchị Tuzdee nke izuụka bụ ebe ụlọ ọrụ ahụ nọ gbape ebe ọ na-arụ ọrụ na ya bụ ụlọ nzukọ Senate. Ka ọ dị onye enyemaka Akpabio apụtala ma kwuo na amatabeghị ma Natasha ọ ga-amalite ha ọrụ n'abalị 7 nke ọnwa Oktoba na-abịa abịa ma ọ bụkwanụ na ọ gaghị amalite ha. otu pati apụga na steeti Abịa enye na senetọ enyi nna ya Abaribe bụ onye senetọ na-anọchite anya mpaghara Abịa South mbirimambi awa 24 ịpụta bịa kọwara ọhaneze ihe jikọtara ya na otu pati African Democratic Congress bụ ADC ma ọ bụ ha akpa ya eze. Ya bụ otu pati apụga gbara senetọ Abaribe ha n'otu mmadụ agaghị anọ na pati abụọ otu mgbe na n'ihi ya pụta bịa kọwara ọhaneze ha pati nke ọ nọ na ya bụ otu pati apụga na steeti Abịa bụrụ Abaribe ebubo ịgbahapụ pati ha ma na-akparị ndị ndu otu pati ha ka echi adịghị. N'akpụkpọ ozi ya bụ otu pati na steeti Abịa wepụtara ọhaneze bụ nke onye odeakwụkwọ mgbasa ozi ọhaneze ha bụ Chukwuemeka Nwaokoro binyere aka na ha bụrụ Abaribe ebubo ịdị n'otu ọgbakọ ọ gara na-akwalite otu pati African Democratic Congress bụ ADC kama ịkwalite otu pati ọ nọ n'ime ya bụ apụga. N'ihi ha nyere Abaribe so naanị mbirimambi awa 24 bụ 24 hours ịpụta bịa kọwara ọhaneze chi nke ọ na-efe n'etiti otu pati apụga na otu pati African Democratic Congress bụ ADC. Ndị agha ala anyị bụ ụgbọala eme mkpagharị agbagbuola ndị ogbu egbe ezu ohi mmadụ 4 ma nara ha ngwa ọgụ ha dịka ha na ndị ogbu egbe ezu ohi a ji egbe kpọrịta ụbọ n'okporo ụzọ awara si Jos gawa Bauchi. Nwa amadi ọrụ nchekwa doro anya bụ Zagazola Makama bụ ya mere ka ọhaneze mara maka nke a. Ọ kọwara na ndị agha kpara mkpamkpa dịka ndị mmadụ tụpenyechara ha azụ na ndị ogbu egbe ezu ohi ahụ nọ n'okporo ụzọ ahụ na-anakọrọ ndị mmadụ nke ha ji bụ ihe mere ndị agha ala anyị ji wee mee ngwa gaa ebe ahụ ma gwa ndị ogbu egbe ezu ohi a na onye a na-akpọ nwere ihe ọ na-eme dịka ha gbagburu mmadụ 4 n'ime ha ma nakọrọ ha ngwa ọgụ ha. Gọvanọ steeti Katsina bụ Diko Rada arịọla ndị dọkịta ahụike nwere n'ala anyị ka ha hụta ọdịnamma obodo anyị bụ Naịjirịa dịka ihe ka dị oke mkpa karịa ego. Ya bụ gọvanọ steeti Katsina kwuru nke a n'ụbọchị Wenesde ụnyaahụ na ya bụ steeti Katsina dịka ọ na-agbape otu ọgbakọ ọwụ ndị dọkịta ahụike ala anyị ji enwe kwa afọ ọbụla bụ ọgbakọ agba nke 45 ya bụkwa n'ebe ya bụ gọvanọ Katsina bụ Diko Rada nọ nnọọ wee masie ọhaneze obi ike na ọchịchị ya ga-aga n'ihu na-akwado ndị dọkịta ahụike dị na steeti ahụ ma mee ka ibi ndụ mara ha mma. Mana dịka ọ na-ekwu okwu na ya bụ ihe omume, onye isi oche nke ya bụ otu jikọtara ndị dọkịta ahụike n'ala anyị bụ Tope Osundara kwuru na ihe merenụ ndị dọkịta ala anyị ji eme njem aga mba ndị ọzọ gụnyere adịghị akwụ ha ụgwọ nke ọma ya na adịghị ekewapụtara ha ogbe dị mma ha ga-eji arụ ọrụ tinyere ọtụtụ ihe ndị ọzọ chere ha aka mgba n'ihu. Onye isi ala mba Malawi bụ Lazarus Chikwara anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Wednesday kweta na emeriri ya na ntụliaka elu onye isi ala emere na mba ahụ n'izuụka gara aga. Dịka ọ na-agba ọhaneze okwu, o kwuru na ọ bụ ihe doro anya na onye so maa ya aka n'ihu na ya bụ ntụliaka elu bụ Peter Mutiraka
meriri ya na ntụliaka elu ahụ ma merie ya nke ọma. Ya bụ onye isi ala mba Malawi bụ onye bụbu onye ozi Chineke rigoro n'ọkwa ọchịchị onye isi ala mba Malawi n'afọ 2020 gara aga dịka o merechara onye bụ onye isi ala mba Malawi mgbe ahụ. Ka ọ dị, akụkọ a nụrụpụrụ na ọ bụ ọnọdụ akụnụba ọjọọ mba Malawi hụtara onwe ya n'ime ya ka ọ dị ugbu a, ya na ebubo eboro ya bụ onye isi ala mba Malawi bụ Chekwara na ọ naghị achịzi ọchịchị ya nke ọma mechara o ji kụọ afọ n'ala na ntụliaka elu onye isi ala ahụ emere na mba Malawi. Ya bụ akụkọ a nụrụpụrụ na n'oge ọchịchị ya ọnụ ego eji azụta ihe n'ahịa ji pasentị 33 33% ji gbago nke ọjọọ ya na mba ahụ, bụ ihe mere ndị obodo ahụ ji wee were vootu ha gosi ya ka iwe dị ha n'obi ha na ya bụ ntụliaka elu. Anyị gbamọrọ nze ma mụọ ọzọ, o zochaala ma gbachaa, asị ebe ọkọ nyụrụ sewụsa ọwa maka na m elu m ala ka ọrụ ikwe ka ọrụ ibe ọkazi emekata n'ụwa ju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa, mana tupu anyị achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma n'ụtụtụ a, ị ga-anụrụ mgbe anyị wetara gị akụkọ kwuru na Peter Obi akọwala ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị na ọ gara zute Trump. Anyị mekwara ka ị nụrụ na ndị ụlọ nzukọ seneti agbaala n'anwụ ụbọchị ha ga-eme ka ọha na eze mara ma Natasha ọ ga-amalite ha ọrụ ma ọ bụ na ọ gaghị amalite ha. Anyị mekwara ka ịghọta na onye isi ala mba Malawi ejirila ọnụ ya kweta na emeriri ya na ntụliaka elu onye isi ala emere na mba ahụ. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Nwokocha Clara bụ ndị si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ ime na ngagharị. O jiri nnọọ nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ anyị ga-alọghachi n'ike na ebube ịbịa nnọọ wetara gị ihe omume anyị bụ nzukọ ume Igbo, n'ihi ya agagharịkwala agagharị.